unu wolo nu malum nu onye moto chukwu na manu nwezero n'egwu egwu muje na kefino na Dubai dino faino oso gbalụ nkwụ nwanyị ọ dịka na agwọ fala haba Nnemeka ginam Nnemeka aginam dibịa oyibo biko bịa mekene yo dibịa oyibo kwuru nnukwu akwụkwọ ọgbọnọ dibịa onye na nka ọgbọnọ dibịa oyibo bịa kilie mo na ndụ na-egwu mo owija onye mmadụ chukwu mewele kwa nweze onye na-abụrụ nweze n'elu ụwa nweze na-agwụ ha nnamani nweze ka nnaza anyị egenezianụ King of Awele ọgbọnọ dibịa oyibo nwanyị na nka Chief Nnemeka ginam dibịa oyibo bụrụ nnukwu akwụkwọ aya kenelu mụ fino na Dubai fino final eze omaka alụsego kelekele tochukwu kelekele sochukwu onweze ijele na kabịa ọsọ mijele bịa n'isobilio agama weli agbaba egwu oju neme ọgọ na ndị nwe obodo ọsọ ijele nwenye na nke ese omọgọ ọgụgwọ m akwa nwenye na nka n'osobili white na USA n'ịdị mma egwu ndị nze na ọzọ egwu ndị chiri echichi egwu ndị nze na ọzọ egwu ndị chiri echichi ịmaga eze a na-atụ anya